ndị na-esolu Amokwe TV anyị na-ekene unu anyị na-asị unu nnọọ biko anyị na-asị unu ewe n'iwe ịna-anya ife na nke tata na obidoro oge ọ ka bụ onye nke gị ọnya Hilary Chukwuebuka na nwada Ebere Osman bụ nwatakịrị ụmụ Dimu Amokwe Enugu Autonomous Community n'ụkọ kpọmkwem iruteghere n'ụkọ ụmụ Dimu ya unu amalụ ụkọ ị na-ajụ ajụ ịbịakwa dịka ibu ya Amokwe ọkụ mmalụ ka ha amalụ ụkọ mụ na onwe mbụ onye Oge Amokwe ịma na ihe anyị na-eme tata bụ mmemme a na-akpọ Oge Ekene Ndị OMa. Oge Ekene Ndị OMa bụ oge anyị ji eme gịnị? Anyị ji ekene ọtụtụ ndị mmadụ ndị dịgasị iche iche. Anyị ji maka ekwupụtakwa maka ebe onye na-azụ afịa. Anyị ji ekene ezinụlọ dịgasị iche iche. Anyị ji ekene ndị enyi na ndị enyi. Anyị ji ekene ndị ihe ọma na-adị mma. Nakwa ndị gị na ha bi na ya. Ndị gị na ha na-azụkọ afịa. Ndị gị na ha na-alụkọ ọrụ na ọtụtụ ndị dị iche iche. Ndị na-eme ihe ọma, ihe na-amasị gị. Ihe dị oke mkpa na ihe emume a bụ na anyị na-eme ya. Ịma ihe ga na-emere anyị, kedu ihe ga na-share, na like, na comment. Ịnụ ya? I-share, i-like ya, comment ya. Comment ị ga na-edere anyị bụ gwa anyị ebe isi wee na-esonyela anyị. Ịgwakwa anyị onye ịchọ ka anyị kenele gị. Gwakwa anyị wekwa ike isi anyị kene ezinụlọ gị. Wekwa ike isi anyị kene gị onwe gị. Wekwa ike isi anyị kene ikwu gị. Iwekwara ike ịgwa anyị maka ihe ị na-eme, afọ ị na-azụ, ebe ị na-arụ ọrụ, ihe ị chọrọ ka anyị gwa ọtụtụ ndị mmadụ ka anyị mee ka ụwa mara ihe ị na-eme. Denye ozugbo na comment section. Anyị na-ekiri gị kịta anyị na-abata ka ị na-abata anyị na-asị gị nnọọ ya bara ka ebe ọbụla ị nọ ihe ọbụla ị na-eme ọ ga na-aga ihe ahụ ibu n'obi wee jewe obodo ije chụọ ego Chukwu ga-emezuru gị ya. Anyị na-enekwa anya na oge na-adịghị anya unu ga-anatakwa Krismas. Unu na-anatakwa unu gotere m ihe unu yezikwa mie ma mara nke m ga-enye brosmond ọ ka ya na-eshi eme onye na-abịa ijekwa ịnata ibọjetị ya nke m iche ibọjetị ya nke ọga anyị ibọjetị kwa nke ọga anyị ibọjetị nke m a sị na ada eyi oke azụ ya dowe na ngịga biko ya na ọga anyị nke unu enye m nke m blessing mechine n'aka mmadụ rute m ya shi n'aka ị na-adakwute m ozugbo nsogbu adịghị. Anyị na-ene ahịa ndị ga-akọmentị, anyị na-ene ahịa ndị ga-eshe, anyị na-ahụ ndị na-ashe program anyị na-ashe unu jide nke unje otu unu si agbasa ozi ashe ihe anyị na-eme otu aka ndị mmadụ ga na-eshe agbasa ozi maka ihe ị na-eme ọya nke unu a ga na-eshe nkwe agwa nshi ndị nwadachi ya na ọya na ezigbo ma na ọhịa niile so ị na-abatakwa life anyị na-alaik ihe ọbụla itinyere aka ga na-agasịrị werere anyị na-alaik ka life anyị na-adị interaktiv ọya na ịbụna ka ọsọ anyị na-ekiri ụwa anyị igwa anyị ebe isi esonyela anyị gwa anyị ihe ịchọ ka anyị gwa ọha na eze gwa anyị kwanụ onye ịchọ ka anyị kenele gị atụfughị oge anyị na-ekene na-asị unu nnọọ n'oge Ekene Ndị OMa. Nke tata ebe anyị na-ebido bụ n'aka nnukwu mmadụ bụ Chief Dr. Emeka Ude Eze Omogo 1 n'Eke nnukwu mmadụ onye bụ the Managing Director CEO of Peerless Water Factory. Peerless Water eteghị aka ebe ọ dịbụ n'aka ma ngwa ihe ị na-ejekwe 9 mile ịgbadakwa 9 mile bụ isi Enugu ị ahụ ya n'aka ekpe ị gaghị Ozugbo Comprehensive ịgbada obere ịhụ ya ma ọ bụ nyechi 9 mile agbagote Enugu ị ahụ ya n'aka nri gị. Ihe anyị na-agwa unu bụ na nke a bụ nke anyị ọya oshieshi wee nata shiki abịa lụọ ya n'Enugu be anyị ọzọ n'Enugu ụdị local gọọmenti and oyi otu anyị nwoke bụrụ ochie anyị anyị na-achụ unu Chidera Ujunwa shi ya na-ekene anyị Chidera Ujunwa ndị ụlọ ọrụ a na-emekwe ndị chọrọ ka anyị kenele ka anyị na-ekwu maka ya bụ Peerless Water Factory. O zitere anyị ozi bụ Eze Omogo, o zitere special greetings m biko ndị Amokwe TV na unu kenere m nnukwu mmadụ bụ Honorable Nelson Maduka bụ onye aji mama ịma na mụ ga-echeta na mbọchị emepere ebe ahụ eji eme
mama na Malaga ihe ọ bọrọ ya bụ dollars $100 ọ dị ka ọ paka na rapụ wụọ ya bụ nwoke go mkpere mmiri 1 million cash ada emekwe ka eje gbago anakedon ọshịn ya shi 042 ọsha keep up the good work daalụ nnukwu mmadụ anyị hụrụ gị aga uche nna nnukwu mmadụ mara ewere ndị ya abụ ha batakwa ha dị ezo odogwu anyị na-ekene gị na nwa gị anyị mara ị na-ayọ na krismas nwa anyị na-enekwa aya gị anyị na-ene aya gị nnukwu mmadụ bụ ebu deme ya bụ anyị ka nọ na-ekene ndị PLS Water ha si na anyị kenekwa Right Honorable Chima Obieze ndị gbara na-ebutekwa ozi ma ebere zitere anyị ozi ebere Chidimma investors hello my people investors anyị na-ekene unu na-abata na-agwa ya ebe unu nọ na-agwa ya ebe uche esoela anyị na kọmentị share kwa vidio ka ndị ọzọ gwa ya join ya gwa anyị ndị chọrọ ka anyị kene dee ya ebe ahụ anyị na-aga ha niile a na-aga ha niile Chidera Uju nwa ụhụ ndị na-ekene anyị na-ahụ Anayo Weze Anayo nnọọ ngwa ya ebe isi wee na-esonyela anyị ewekwe ndị chọrọ ka anyị kenele gị ime ka anyị malụ anyị na-ahụkwa mmadụ dịka Prince Afamnwa Francis Echeogo anyị na-ekene gị nwanne biko gwagodo anyị ebe isi wee na-esonyela anyị okwu ndị chọrọ ka anyị kenele gị gwakwa anyị anyị na-ekene unu ndị ya bụ ụlọ ọrụ PLS Water na-ekene Right Honorable Chima Obieze maka ya na onwe nọkwa ebe a gokwele mmiri nke ya ama ha mmiri baks o mere ọ daa ya sọpọtụkwa ihe ha na-eme ọsha ekenekwerie nnukwu mmadụ bụ President General ndị Amankwo ịmara ndị Amankwo chiri echichi asị na ya bụ the first factory alụrụ na Amankwo ewechie ya echichi that day so ọsị ya na-ekene ndị Amankwo niile ọkachacha PG ha bụ Chief Comrade Felix Nnadi ọsịa ya dị eme nọ ya gwa aka anyị na-asị ịbụrụ na ịbụ onye ọbụla ihe ọma na-adị mma jeje bido ka ịma ka ị ga-esi wepụtawe mmiri PLS Water maka na mmiri na mile ma mmiri na bụ the best in the world ada mara ya aka and ijekwe hụ the environment hụ mechin ha ji alụ ọrụ ịma na ọ bụghị mmiri ahụ na mmiri akwado wee bịa ya bụ ọrụ anyị na-achị gị na ego okwe and ha na-ere wholesale and retail maka ndị na-anakwa ibe anyị mezi na-agbapụkwa na mile park ya that building dị ebe ahụ ijekwe ndị open space ahụ ebe a na-ere retail ga na normal price so ọ ihe anyị na-akọwapụtalụ biko anyị chọrọ ịkwadokwa ụlọ anyị nwoke a maka ndị be anyị jụrụ ebe ahụ alụ ọrụ ọ bụ na ọ gakwa n'ihu ọ ya ewekwe ndị ọzọ n'ọrụ ọ na-adị mma anyị na-achụ unu deme anyị na-afụ mmadụ dịka Eze Ọma Chielozonam ọ sị na ya bụ Honorable Chielozonam Anthony Eze Ọma ọ sị na ya na-asị na-achị na-ekiri anyị ndị mmadụ anyị na-ekene Chidera Uju nwa shi na ya chọrọ ịbụ brand ambassador ndị PLS Water Factory Eze Ọmọgọ ọ na-ahụ ihe ị na-ekwu so ọ ga-atinye n'ọnụ Eze Ọmọgọ ọ chọrọ ịbụ brand ambassador unu anyị na-achị deme ka anyị wetachara ozu Eze Ọmọgọ ndị ọzọ anyị na-ezijere ozi bụ ndị Amokwe TV na-ezijere His Excellency Barrister Peter Ndubisi Mba ozu anyị na-enye special greeting maka na ịma na o win na appeal court so ka o win na appeal court I share congratulations na ọ dịghị izi ya ka bụkwa odogwu Eze Ọmọgọ okolo onye ọzọ shishe kenekweri aka ọzọ Uche Alọ ọzọ Uche Alọ ọ nwekwara onye ọzọ mba ọzọ Nwachukwu Uche John bụ CEO ndị JK's Property ọzọ karịa n'Enugu ọzọ Nwachukwu Uche John Kingsley bụ onye bụ CEO JK's Property na ya na-ekene ego maka ọ dị ada dị support ha na-eme suri anyị echi Lagos yo ọ dịkwa n'izi ihe nwa na-agba n'ụzọ anyị na-ewetelu unu ozi ekene nke si na aka nwanne anyị nwoke nnukwu mmadụ bụ Honorable Luke Aneke Chain Safety CEO ndị bụ Chain Safety Limited
ọ sị anyị wutere ọtụtụ ndị ọcha ya biko anyị yere ha aka ma book launch ndị bịara book launch ya ada ahụkwa ụzọ mmadụ ebe ka atalatawa ekwo adị na University eziokwu ọ dụghọ izi akwụkwọ ahụ o merie mgbe ihe security na-enye anyị nsogbu public safety ihe ọbụla niile security ị na-agbakwa ma n'ụzọ ka ị ga-esi na-agba ihe ọbụla ị na-emekwe uche ya adịa ọ ihe akwụkwọ ahụ na-ekwu maka ya dịka ọ bụrụ na ị ka weta ha akwụkwọ ahụ gbaa mbọ were ọsọ na ije jee weta ya bụ akwụkwọ ọ ezigbo nnukwu akwụkwọ na-akụzi ezigbo ihe dị omimi onye ọbụla kwesịrị ego ya bụ akwụkwọ onye ọbụla ebe ọbụla ị nọkwa n'idere ego akwụkwọ ahụ onye nke mbụ ọsa anyị kenere ya bụ sinetọ Osita Ngwu ọ ya bụ senator na-represent ịbịaka ọsa anyị kene ya n'ụzọ pụrụ iche wee she nkwa anyị kene nkwori ya dị chairman of local government na-akwado akwụkwọ anyị ya mere ya bụ Honorable Nze Philip Oko mana deputy chairman na owo ya Honorable Engineer Hyginus kenekwuo ya n'owo ya ọsa ikenekwuo ya shenkwa ikenekwori ya Honorable Uche Ugwu bụ Speaker Enugu State House of Assembly yes ọ dịghị izi ihe mere ebe ahụ dị egwu ọ dị egwu ha yelu na nwoke ha kwanyere ugwu and obi juru ya ọ na-echeta m na-achị m na m biko Hillary ekene ha ọhụma onye ọzọ na-ekwukwa okwu bụ Honorable Princess Obianuju ọkwa na-represent hụkwa Enugu South Rural yes ọ na-represent ebe mbụ Enugu South mụ na ya dị n'ezigbo mma Honorable Princess Obianuju ezigbo nwanyị mara mma Honorable Buchen anyị kene gị onye ọzọ ọ gwakwara anyị kenekwa bụ Honorable Isaac Nwoye si nkwa anyị kenere ya Dr. Ngozi Agụ ya na ọzọ Ferdinand Anikwe Alex Obodo nakwa Engineer Enebechi ọsha anyị kenere maka ya na-akparị aka n'igwe azụ nshiri ụmụ ọrụ ọchịkwachi kenere ewuye ya na ndị ọgọ ya na ụmụaka ya ọchịrị ndị nwa trail too much na uwe ya bụ mgbagharị ọgbago ọgbada ma ndị ọgọ ya ma ụmụaka ya ha niile isi kenekwere ezigbo mma ya bụ Mrs. Mary Aneke ọchị na oshikwebe anyị gbara gịgịgị bịa ihe ngwa bịa na onyelewa ya ọ dịghị ezi ndị ọchịchị kenere karịrị akarị ndị anyị chetara ma ndị anyị na-echetara ha ya bụ Luke Onyebuchi Aneke bụ nwatakịrị Ọnịsha Amokwe na-ekene unu ọchịna ya dị very grateful bụ chain safety maka ọgụ ngeji wee mara Buchan unu niile ọchịna ya dị more than grateful kunshi bịa do eri ukwu kwa eri ukwu ma ndị ziri ozi ma Aneke ọkụ bịakwa ma ochewari ihe ha niile ma Gburuchi ha niile nọ ma Charles Ani bụ Charles Ani bụ akịdị Oshukana tụọ down ọ nnukwu mmadụ bụ ọ bụ ha niile bịara ndị ka ụzọ agaghị oke akpọ aka ndị niile bịara ebe a sọ ọsha ekene unu niile ma ndị kọmitii niile ma ndị ziri ozi n'ebe dị iche iche ya na-ekene unu ozi karịkwara nwa ihe ebere Chidimma shia ikeneri ọshinyashi Lagos ezite ozi shia ikeneri ya ndị ụmụnna ya bụ ndị Umuene Idede Amokwe ndị Umuene ebere Chidimma na-ekene unu ọchị na ọ ya adịrị unu mma ọchịkwana ya na-ekenekwe ndị ashiri be ha ya bụ oshike na ụmụ Chidimma anyị na-ekene gị ya baala gị ihe a na-eme adịghị izi mana anyị na-achị unu ihe ọ bụla unu na-emekwe na sizin nwa sizin ama dịka sizin nwa m ga-ele ndekwa ashwa m ga-enwe promoshọn na-achọ ọgana ọha anyị na-agọla unu m ga-enweta datin unu na-achọ sins unu na-ehu since January ọhụ bọ ya emezi anyị na-achịkọ stelu anyị ozi ya bakwala gị ya dịkwara gị na mma onye ọzọ bụkwa Collins shi ya na watch from Indonesia si ya na-ekene Pharmacist Romanus Eze from Umudimoshie ọ bụla Umudimo nke m amaala m ọ bụ Umudimoshie bụ ọnwa aka na alụ bụ amamọ ya na-ekwu maka ya Pharmacist Romanus Eze ụlọ ọrụrụ na data Umudimoshie dịka ụlọ ya bụ ọkwụ akwụ ịkwụkwọ na ahụ ị gaghị ekwere ya
ije n'ụmụ di m niile ịma ahụ ya ozigbo ụlọ so Ị obeziri Lagos obeziri Lagos ọ nnukwu pharmacist bụ ọ bụ pharmacist Romanus eze nnukwu mmadụ anyị na-ekene gị chi abalị gị ọ Collins bụ ihe zitelu chikene ndị ọzọ na-ekiri anyị na-ayọ unu biko zitere anyị ozi gwa ya ebe unu si esoyela anyị gwa ya unu chọrọ ikene ọ bụkwa na unu chọrọ ikene anyị nsogbu adịghị zitere anyị ikene anyị mana ya bụ na ịgbara mbọ share vidio anụwa just click share button gị ọchọ ha ahụ maka oyi eme ndị ọzọ amala maka Amokwe TV mara ihe anyị na-eme ọya anyị na-agwala unu ihe a mgbe like kwara atị onye ọzọ ahụ vidio biko unu ka na-emekala ọkụ ngara eshi akwado anyị nọmbe ya ọ ga-eme ọtụtụ ụwa niile n'ebe dị iche iche amara maka gị ọgbụgbọ sọ ịma maka gị ha ga-abịakwa gịnị tụnyekwalụ gị ọ ya ka anyị si ka anyị chetakwala unu wee na-echetakwala unu ọzọ na Amokwe TV na-ejekwe mba dị iche iche unu mana oge ekeresimesi elugo end of year party na-emekwe unu tinye Amokwe TV na na-emekwe make sure na ịkpọtụrụ ndị one Amokwe TV unu emekwe n'ihe ọbụla na-eme ọtụtụ ihe dị iche iche anyị na-eme gịnị anyị na-eme video coverage anyị na-eme interview anyị na-emekwe live streaming ọ na-egosi na Facebook YouTube Zoom ebe ọbụla ịchọkwara ebe niile a na-egosi gị ịchọkwa ka emelu fotobook anyị nọ jigigba ịchọ nke na-efere na na-akpọ drone anyị were digital MC professional anyị were ya ịchọ DJ ma ọ bụ na isi chọọ ya anyị nọ jigigba anyị were ezigbo equipment kpọrọ akpọ kala aka eze obi anyị na-ekene gị ezigbo nne nwaanyị eze ọma nọ na Lagos ị na-esoyela Amokwe TV mgbe niile anyị na-achịkwa ngozi iwe gị ị na-eshekwanụ vidiyo anyị